Ndị otu nkwado kpọrọ support group dị 60 bụ nke gụnyere ndị mmadụ dị 120,000 n'okpuru otu akpọrọ Soludo support groups SSG bụ ndị na-achịkọba nkwado ha maka nhọpụta nwe gọvanọ Soludo. Ndị otu ahụ bụ ndị gbakọtara n'oge International Convention Center dị n'Awka ebe ha nọrọ wee nye ego dị nde naira 30 nye gọvanọ dịka nkwado ha. Onye ọla mbụ Iche Abana nọ n'ebe ahụ maka ọrụ anyị akụkọ aka bụ ihe si wee gaa. Ka ọ na-ekwu okwu na ya bụ mmemme, Gọvanọ Soludo kwuru na enwere nnọọ ijikọ ọnụ site n'aka ndị isi obodo dị iche iche, ndị isi otu pati APGA, ndị ntorobịa nakwa imirimi ndị ọzọ ka ọ bịa nnọọ zọọ ọkwa ọchịchị nke ugboro abụọ. Ọ gara n'iru kọwaa na nke a nwere ike bụrụ maka mmepe dị iche iche enwetagoro na Anambra kemgbe ọ bụ gọvanọ. Ọ gara n'iru kwe nkwa na ọ ga-agbadosi ụkwụ ike n'amụma o ji n'aka na steeti a ma gaa n'iru gụpụta ọtụtụ ihe ọ rụgoro iji wee mee ka ọ dịrị ndị Anambra mma. Dịka ha na-ekwu okwu n'aha ndị otu nkwado dị iche iche ahụ, Maazị Chinedu Nwoye, Dr. Nelson Omenugha, Oriakụ Amaka Obi, Maazị Julius Chukwuemeka, Ọkaiwu Titus Akpodo nakwa Dr. Vera Nwadinobi kwuru na ha dị njikere ịga n'iru ha na gọvanọ ijikọ aka ọnụ ịrụ ọrụ maka ọdịmma ndị Anambra. Iche Abana maka akụwa ABS.